Hello, Nokia. Odogo okay. Eje we be na asuna na ino side. Ramster. Ekime. Asim ke man kene me kene. Okeme me kene. Nso wado. Asim kan wetani mana otani yolu ntumu kan wetani ge gugu na ge. Kan zo lugi ike. Kan zo lugi ike. Ma nyanu mo ajin. On jide gogo na mbela nke yema yema oji. Nwete kwa ege weteme ku maye ku mo oji. Tera kitchen je wetera anu mano. Otemma. Moto. Nke jire onye oje ozi. Ị ga-amaka nnọọ. Emeli na ebe nnọkọ ji wole ji ego, mana iji. Dalon. My brother. Landlord na ina ida kwilo okpo ugbo. Koni ihe abụla okpo ọzọ. Ọ dịka ọbụla ngwa je ego gwe echi ọzọ. Bo nna gị chigo ọzọ. Bo ọ dịka ọ chiri ọzọ. Ana kwilo okpo ọzọ ugwu. So ewetere gị egwugwo nọ gị ka m kwụọ ụgwọ nọ ka m nwere onwe m ka m kwụchapịa nnọọ kosi m na-arụ pụọ. Chief, ihe eme na gị kpataziri n'ozi reply nweta ndị nwoke iyi na-eme ngwa na-adọrọ nke onwe gị nye Chukwudekwu nke arụ ụlọ mbọsị a otu egwugwo na-egwugwo ụlọ ọ na-agarị ya onye ka ị na-eme ndị tenant ga na-agwụ ya aka n'anya ekwu nwa bi oke afọ nke arụ ụlọ ebe mgbogo ike ahụ otu egwu na-egwu ụgwọ ụlọ azụfụ advice aka nyere ya ndị tenant ya dịka ma ndị na vileji ndị ya menwuru ya ha kwapụ tigwu na-ekwu ụgwọ ụlọ onye okpuru na onye ọbụla ibu na township ọkụ na aghọta onye nke etinye ego dịka aya akwụ ọ dịka ama akwụ ma ha mesịrị wee kwụọ ya ọ gatinye ndị na-egwu ụgwọ ụlọ ka isoro ndị megere chọba aka bịa n'anya ọ naghị ọlụ mụ na gị ọ naghị ọlụ mụ na gị ejent ka ebu iwe nwere obodo a onye a gịtara aka oriri nkwụgharị ka ọ na-akwụgharị gbọọ atụmasị mgbe ekpere ka onye hapụ ịda onye ada na biznes gị na-akwụgharịwa nkịtị ịda na biznes ịtasị ahụfụ ịma ma ọgbada egwa anyị fụ na nwa gị ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ama man of God ma nwe nke bụ eziokwu ihe ndị abịa ka m na mmadụ bịa nụ ọgwụ na ego jide nke a mara onefọnụ mana ọsọ inye ọkwa m nnukwu ọsọ nwa ka inye m ata Sọnde gbọ ọrụ ka anyị mụ nne Gimbia. Je kpọchiri m gị taa. Echisi ike. Moiso. This evening you will die. Moiso. Jidere ya. You are a criminal. Uno, ishimo chigete.